So n'ụbọchị taa ana m agụnye ekwu okwu si na ọ ga-adịrị gị na dị gị na mma. Ọlụlụ di na nwaanyị a unu lụga taa ọ ga-abara unu uru. Unu ga-amụta nwoke mụta nwaanyị. Unu ga-amụta zụọ ụmụ ga-azụ unu. Ihe unu ga-eji wee leta ụmụ agaghị aka unu.
nwanne m ebe ị gaga di ọ ga-abara gị uru bara ndị dị gị uru bakwaranụ ebe a mụrụ gị uru n'aha Jizọs Kraịst ụkwụ ọjọọ agaghị akpọ unu ka onye nwe m gozi unu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. That's very lovely. That's very lovely. Very nice prayer. Anyone goes to go. DJ, over to you. Where is MC? Gotta go. Not try. Don't you try.